Nkata ịgba nkwụ. Traditional wedding conversation. Ndewo, this is Yvonne from Learn Igbo Now Challenge, and in this video we're going to tackle a conversation between two people about attending a traditional wedding. Ready? Let's begin. Ka anyị bido. Ị kwadosigo? Ee, ka anyị jee. Kedụ ndị anyị ga-ahụ n'ịgba nkwụ a? Anyị ga-ahụ ndị enyi anyị niile, ya na ndị enyi ọgọ anyị ọhụụ. Nke a bụ ịgba nkwụ izizi m na-aga. Eziokwu, ịgba nkwụ bụ ezigbo mmemme aṅụrị. Biko kọwaara m ihe na-emegasị n'ịgba nkwụ. Chai, kedu ebe m ga-ebido? Bido ebe ọbụla ị chọrọ. A na-eme ya na be nna nwaanyị a na-alụ. Ama m nke ahụ. Nwoke na-alụ nwaanyị na ndị enyi na ikwu na ibe ya ga-abịa. O nwere ihe ha ji abịa? Ee, ha na-eweta mmanya niile a ga-eke na mmemme. Kedu ebe kachasị mkpa na mmemme a? Ọ mgbe nwaanyị a na-alụ ga-ebu iko nkwụ wee gagharịa. Gịnị na-eme mgbe ahụ? Ọ na-agagharị na-achọ onye bụ di ya. Oge ọ hụrụ di ya, gịnị emee? Ọ ga-erunata ma ọ bụ sekpuru, wee nye ya iko nkwụ ka ọ ṅụọ. Biko ozugo, ka anyị gawazie. Ngwa, ka anyị gaa. That's it for now. Ka o mesịa. See you soon. Ngwa.